No no pata. Eshigo no no pata we ọjọọ ọ gịnị mere biko. Na mbụ laptop m n'ime ụlọ m. Ka ishi mu ike dịla m ndụndụrụla m. Ị na-ajụ m. Awụzara m awụzara m onye na-anọ n'ime ụlọ akwa ya. Na-azapụta iji. Mana onwe gị. So ọ naanị gị wụ m onye ezere n'obodo a na-ama na ọgụrụ n'Imo steeti. Na ihe a dịzị n'obodo a wụzụ war front. Oke ịchọkwụsị n'ọnụ pata akwa ya. Ịchọ ka nkọla gị. Kọla biko. Ele bekee mere. Enube the latest news. Anube mo. I'm not bad maga I'm paint. Okay. Thank you very much. So, here when the federal Imo State rocket. Enube maka ya. Enube ihe gbasara maka Ndahope versus Uncle Nnamdi. Chere, ihe a once again bụ enu ya kwa ya. Hobuke. Asanye balaga ka asanye biri. Lekwa makwụkwa gị. Jebekwa ntụ. Mmadụ nwoke nọ nga ya anọgburu onwe ya. Anyị nọkwa nga anyị nụ Nnamdi akpọta Eastern Security. Ka hapụ ịtachi biko. Ka mkpakwa gị eziokwu ochiri mee. Ịma ndị eze. Ọ na-ahapụ ọ na-arụ na ahụ na-ahapụ ka ihe onye kwuru ihe ọzọ. Akparịkwala anyị biko. Awụtaghịkwala m onye eze biko. Chukwu ekwule gị awụtaghịkwala m. Ị makwa na anyị nọ nwaanyị nga anyị nọ. Ndị abụki ha na-achọgharị nnama ndị Fulani abịa napụ ha. Akparakpa mkpara ha weti nnama ha bịa. Anabatakwa ahụ ha nọdụ. Anyị amaghị onye ndị bụ n'obi. Makwara ya nọ Philip na obere ihe ya za ndị na-apa mpa osisi ezotu osisi bụrụ mma o bụrụ oge ndị nne na nna ụmụ agbọghọbịa ụmụ okorobịa ha ebido n'ofu n'ọhịa ọrụ ka anyị bịa jụọ ese sọ gịnị na-eme ndị a na-ebuzi mma ha na-atụ ọnụ bụzi egbe onye eze ị ga-asa ga amọdụrụ egbe ndị egbe kwa ejikwana egbe achọ osisi ọwa egbe ejima m egbe kwa osisi sorry towel biko elebe m gara mgbe ihe ndị kemere anakwa m eji gote ihe na-aga ihe ibi ọhụrụ na taụn onye ndị eze ole n'obodo bizi n'obodo ha ihe ibi ọhụrụ na taụn ibi n'ụlọ gị ala arụọla ịnwụ aboki ka ọ bụ AK-47 na atụtụrụ ndị obodo ebe ọrụ ha na-agara ha tụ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  everybody ha tụtụtụtụtụtụtụtụ everybody anyị arịa ka dịchi na-eti ayọ Ndahope ayọ ndị ọchịchị si ha biko ha nyere n'anya enweghị omere maka ya ị makwa ka ọjọọ ya dị ma ekpe ụka ndị achọghị ịma san oke azịkwa mgba nsogbu anụ anyị were n'ofe eti anyị n'aka Chineke ya ọmanụ Chukwu ana ga na yoga Chukwu Nnamdi eshebe oshi kpọta ndị nchekwa kpọbata anyị achịla akele ụtọ mma masị Chineke na ekele dịrị gị ya wụ Nnamdi Kanu anyị kpọrọ Nnamdi ihe na-akpụtile m kalị ihe napụtara n'isi gị onye eze anyị dọgbachi nke n'ọnọpụta na Nnamdi akpọrọla ndị nchekwa akpọtarala anyị obi arịcha anyị mma tụọ anyị ụtọ na jupụta anyị na aṅụrị anyị sọ ga ebiele ndị nchekwa ebido na-arụ ọrụ anyị na-akọrọ ha aka ha na-arụ anyị na-akọrọ ha aka ha na-arụ anyị na-akọrọ ha aka makwa anụ meji n'ụlọ ihe ọzọ ya kpọrọ Ndahope eshebe osisi mba je kpọta ndị nchekwa Naijiria kpọrọ kemgbe isi ndị a nyere anya aka chọpụrụ anyị ndị aboki chụga nnama si ha bịara oke asị oke ndị nchekwa Naijiria na-abịara anụ mebi ihe a bịaziri n'ụwụ ka a bịa nyere ndị nchekwa nke Nnamdi kpọtara aka ama m ụtara ihe m na-ekwu ka ọ bịa nyere ndị nchekwa nke Nnamdi kpọtara aka makwa tọwa greatest surprise ndị nchekwa anọ nke ala anyị akpọtawere atọnụzi na bịara bịa igbu ndị nchekwa nke ndị ka Nnamdi kpọtara mkpukpu ga-apụ n'azụ onye ọzọ chiri n'ọnụ pụta obere gbe anyị ọ ga-eji n'aka egbu onwe ya makwa anyị akpụkwa na ihe egwuregwu ndị ebido ezigbo ole tiri isi tụtụtụtụtụtụ hụ na ndị nchekwa ndị nka Nnamdi nọ
amecha ka emere n'ọlụ mgbe ahụ gbachaa gbuo ndị aka ha dị ụcha gbuo ndị aka ha na-adịghị ụcha gbuo ndị nshi gbuo ndị aja gbuo ma ndị chọọchị gbuo ndị ụka onye eze ọ tụrụ m n'anya ndị akụla egbugoro egbu ana m isi na amanụ m ka na aga ị ga-aka ma m onye eze so egbucha na ndị ahụ ihe niile emerecha ndị ahụ papụta na-eme aka ụta ihe a mere ndị nchekwa ndị Nnamdị ihe a mere ndị nchekwa ndị Nnamdị ndị nchekwa ndị Nnamdị kpanụ anaghị ahụkwana alụ nwa ọkụ ataka na eze hamecha nta hope makwa ya dịkwa ka obiele kpakpa gaza nnọwụ ndị ahụ kpakpọtakwa ndị nchekwa ala anyị ọzọ ha bịale onye isi ala ihe ndị bekee na onye isi kọmanda onye na-ataji akasị nchebe ha ejebe nke ndị Nnamdị ha eje n'ụlọ ya jee gbuo ya pụtakwa kama ga gbuchakwada mkpume ya otu ahụ ha pụtakwa na igwe okwu redio na tv ịbịa kaba ya ahụ egbuole onye nchekwa ndị Nnamdị a na-achọkwa onye eze ga-emepe ntụ otu mmadụ ịcha n'ụlọ ya na gbuo onwe ya ihe ọzọ ya na-ahụrụ akụmakọsị ndị ahụ okwu ụlọ ya na-agbara ha ya ọkụ nri aka n'ichite so onye mere ke nsogbu adịla onye mere ke nsogbu adịla onye eze otu ka anyị chiri onwe ya ịmakwa kemgbe abalị ole n'Imo steeti kemgbe abalị ole taa anụrụ otu m chiri apụta eji ịmakwa kemgbe dị otu ọzọ mkpọrọ mgbe emebichi Chineke onye eze uche m niile wa nwụọ na m mgbe m na-akọla ebe kechibebe m n'isi nkọfụ ya ọzọ Chineke mepere ebere mgbe atụta ya gị onye eze elebe nwaanyị onye ka anyị kọrọ ihe biko o dị na alebe nwa Chineke nna bụrụ n'ukwu ndị a gara akọrọ n'ihe niile ndị Chineke gbakwala ekwezi mba gebe ntị m agba gị onye eze adịlishi ọntịle afọ agwụ onye hụ m na-eji ihe mege kemgbe echi ọkọ m ahụ ka ahụ gị echi m na akwa nna ọhụrụ ala owere mbere sha ya mbụ ugbu na m zụta ka gbachide gị ụzọ apụtala echi ka ihe nọ n'ala apụtakwala echi pịma kọmputa gị nwanne awara m ihe mere na ijiri ndị ọwa ṅụrụ penti agaghị emefu ike ụfọdụ na-ajụsị gị ndị na sị na ha wụ ndị ọchịchị anyị na ndị na ha na-akwụ nna ajụsị gị ide ha aga ka bad bikọs ka agafeele tramadol n'Igbo ọ ga-awụ anakpọbaghị nga asị gị biko bịa chima ya na-atụ ọnọ wụrụ ụmụnne gị chepụta ha bịa chima wee chekwa n'ụkwụ n'ama ọ ga-awụkwa na anya aṅụ penti maka nwe onye isi ire m ha ga-akpakwa ọdịra onye ezi sokwe ya bikọs esoja n'ezi ndị ọchịchị obodo gị chịrị anyị chi hima n'okwu elu ọgọ nọ ha achịkwa n'ụkwụ n'ama aga m achọ ọchịchị dị mmadụ ama onye ezi so ya ọra gị itile m meme weta ọkụkọ kụta ewu weta ekwene kụta ebile onye ahụ asị m onye ahụ ọ bụ onye ị maara ọfụma ọkwa ya ga-eme gị ihe ọkwa